ma jụ gị sị gị ọ bụrụ na ọ chọrọ ikucha anya mmiri ana m ekwu Owele Rogers Okorocha achọtụtara m ịjụ gị ajụjụ onye ahụ ị nọ na-agbagburu nwa ya ma ndị ahụ ha kụrụ ụlọ ha kụọ ya dum maka na chọrọ ịrụ ụzọ maka na chọrọ ịrụ ụzọ a nakwa na-arụ ahụ m nye ahụbeghị m hapụ ama m ụzọ a gara ahụbeghị m ya ma bịazi ọjọọ ọ gịnị mere o burugu this very ministry si nwaanyị a bụrụ onye nlekọta ebe ọ bụ na m mere iwe dị gị ka obi ụtọ dị gị akpala ya ministry of what happiness m chọrọ ịma where this very happiness is coming from elee ebe obi aṅụrị ha si abịa ihe okere elee ebe o si abịa ka m zaa gị ajụjụ a zaa m ya ma ọ bụrụ ọtọ ọ gaghị enye nwaanyị ahụ because onye nwaanyị ahụ ministry a ọtụtụ mmadụ ga-abịakwa fụ ihe anyị na-ekwu ugbu a no because na o gburu nwa ya mere o ji nye ihe akọ wee gụgọ ya obi mana ka mgbanwe ihe doro mmanya na Rochas Owele nwere ka o si bie nwaanyị ha aka n'obi nke bụ na nwa ya o nwere accident ọ kpọpụrụ nwaanyị ahụ na Alima mgbe ọ bụ onye ọbụla jere Alima o nwere ụdịrị ego nwaanyị ahụ nwa ya akaghị inye o nwere ike bụrụ na nwa ahụ agbagburu nwere ike ya etolite nwere ike ọbaghị uru maọbụ n'oge onye ele ihe mana ọ ka ga-akpụ nwa ahụ a ka na-achọ jọsọ n'ebe a ga-akpụ ya maka ụta na-abụ ịnakọta ikwukwu okwu vice president visitere ebe a legide ofu ya sị hey ekwesịkwana ka akpụ na ama otu a ya dị ya ka o sizi Imo bịa akpụbeghị ya mgbe esego pikti ya ga-akpụ ya ọ dị m ka ibe onye ozi ya